ndị be abịakwanụ ka unu nụrụ njinji jiri ebe a. O wee bụ na nwa okorobịa unu na-afụ ebe a kịta na o jelu n'ugbo mmadụ ebe mmadụ kọrọ ugbo wee jee kala ọka na-abụ unu na-afụ gị sa na ebe a nwoke nwe ugbo wee pụta wee were ọta apịapịa tụsasịa sniper wee chebe nwatakịrị nwa okorobịa ka ọ nwa nya bụ ife abụrụkwa obere ife nke bụ na ndị mmadụ nọzi wee na-asị na nya bụ nwoke nwe ugbo na o mefele emefe na o metehie na onye eji maka ọka na-abụ wee jee were tụsasịa wee nye nwatakịrị nwa okorobịa na-enwere ike ọ bụrụ oshi agụụ na o kwesịrị ịpịa ya ịtarị ma o tie ya ife ma o nye ya ntaramahụhụ ọzọ na ọ bụ ozi nke na faji obejiri wee were ma nkụrụ wee na-asị ya na ọya ṅụrịrị ọta apịapịa unu ya afụ ka esi wee chebe anya bụ ọta apịapịa n'ihu ebe anụnwa ebe ụfọdụ ndị mmadụ nọ wee na-asị n'ife ya dụ nwatakịrị nwa okorobịa mma na mgbe nwoke na-akọ nri n'ọfa pụtafa agafee na fa ya enyela onye agha aka ụfọdụ ego oji ego fapụtafa agafee na fa ya ekene dịrị onye nwe ugbo ekene nwoke tawazie afọ tacha ọka ọ kụrụ n'ugbo puo onye gafetazie ọghọrụ nwoke nwezi ugbo kee nke ọ ya aghọta ọ bụrụ na ogolo ji ego wee ka ọrụ kedụzi ife anyị ele ka e wee leta ego eji wee ego ji ego wee ka ọrụ ya bụ ife abụrụkwa na obere ife e wee na-akọwa na nwoke unu na-afụ ebe a kịta na ọ dị 62 years na afa ya bụ Adịgbanju Gbenga na ọ bụkwanụ chifu onye ichie ka ọ bụ na ife anụnwa na-eme n'Ọchụn steeti e wee na-akọwa na nwoke a nwere ebe ọ kọrọ nri nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a ọ dị 25 years afa ya bụ Ebeniza ọdụ ka onye ọrụ aka unu n'anya unu ya afọ ife obukọsị ọdụ ka o jere ọrụ wee na-ana wee pụta wee fụzie ọka nwoke ka ọ na-eti balabala wee sị ka ọ kara ịbụọ ọ naruo ka ọ taa ọkwụ ọka anụ ka o je na-akarịcha nwoke wee jidie witi ndị ọzọ n'ebe ọ bụkwa sọsọ nwoke a jidere ya maka na ụfọdụ nọ na kọmentị wee na-asị na nwatakịrị nwoke orobịa na ọka agbafere ọsọ kedu ka o si wee nọrọ a na-echebe ya ọta apịapịa unu voice ndị jụrụ ebe anụnwa bụ na ama na o nweghị ike ịgbanwe ọsọ onwe ndị ji nkụrụ onwe ndị ji ma mma fa na-eti ya ife fa tiri ya etiri na-ewesinata ma ụfọdụ ife maka ndị nwe ihu akwụkwọ anụnwa ndị nke ji nkụrụ bụ ife n'ebe a wee na-eche ya nche ka ọ ghara ịgba ọsọ ka nwoke a wee jee weta ọta apịapịa na bie wee chiyata fa wee nọrọ ebe a na-amụ si ya na tata na ya emesịa ya ife bifo nwoke anụnwa wee buru nya bụ ọta apịapịa wee bịa wee werụkwa mmụọ oge anụnwa unu furu oji n'aka wee bịa wee sị nwatakịrị nwa okorobịa na ọ bụrụ na ọ ṅụghị ọta apịapịa na oyi eji mmụọ oge ahụ wee gbuwa ya isi maka na nwatakịrị nwa okorobịa ekweghị aṅụ ọ chọghị ịṅụ o jidi ya wee sị ya na ọ bụrụ na ọ ṅụghị ya o were mmụọ gbuwa ya isi ndị nke ọzọ si ya na ọ bụrụ na ọ ṅụghị ya fee wee were nkụrụ a kụwuo ya ebe anụnwa nwatakịrị nwa okorobịa wee were ụjọ na egwu wee na-aṅụ deten ọ na-aṅụ ọ na-ebodo aka n'afọ ya maka ọdịka deten ọ na-acha ya ọkụ n'afọ nwoke anụnwa wee sị ya na o mekata gbaa agbọọ na oyi eji mmụọ agbupụ ya isi o jee ka ọ gbaa agbọọ o jidekwa afịa ntụ ka nwoke a si wee chebegide ife onu furu wee chebesia ya anya wee buru ike ya wee sudi ya na ebe anụnwa wee sị ya na ọ ya apụkwa na ọ ya na ebe a ife dịka 5 minutes ma 2 seconds ka adịcha ọnanya bụ ife ọṅụ na ọ daijetịrị n'afọ ya nwatakịrị nwa okorobịa jee ka ọ pụọ dị manụ dotuo ya n'ala ndị a na-amụ ebe ahụ ọ nọchazie onye fa chọrọ ka ọ nọọ fa wee sị ya ngwa ya bukọrọ ngwongwo ya ka ọ nawa nwatakịrị nwa okorobịa wee bukọrọkwa ngwongwo ya wee hapụ ọka na-aba n'ala ebe ahụ wee jee ka ọ pụọ nwoke a wee sị ya na oyi echi ya taa nya chịkọrọ ọka na-aba ahụ na ọ ya esi ebe a wee pụ nya jezie ka ọ taa ya na ana mmụọ ma ọ bụ ọ narụzie ọ taa ya ka ọ wee nwụọ nwatakịrị nwa okorobịa wee chịkọrọkwa ọka na-aba ahụ wee pụbazie fa wee mụbi ya amụ onye ka a na-akọwa na mgbe anụnwa ife a na-eme na o nwere onye fụrụ fa mgbe nwoke a na-echebe nwatakịrị nwa okorobịa ọta apịapịa anụnwa ya bụ onye wee gbapụ ọsọ wee jee na be papa nwatakịrị nwa okorobịa wee jee gwa ya na nwa ya jekwuo n'ugbo mmadụ wee kara ọka andị na onye ọka ji ọka n'ugbo ya n'ogotakwara tụsasịa wee chebie na nwa ya nwoke anwụkwana wee sị na ya bụ nwoke na ozigbo onye ahụ kọchakwanarị akụkọ anụnwa papa nwatakịrị nwa okorobịa wee dapụ onye mazi na ọ na-enwe BP ka ọ na-enwe low BP ka nke mgbago ka ọ na-enwe high BP n'ọkwa ya ka nwoke dapụ wee buru nwoke na elu odere n'ụlọ ọgwụ papa nwatakịrị nwa okorobịa wee nwa ife a mesi nsi 2 weeks wee na-akọwa na mgbe nwatakịrị nwa okorobịa na-apụzi na o nwere ndị nọkwa ebe a asọpọtụ ha ife nwoke a mee wee sị na ife nwoke a mee na ọ dịghọ mma na ọ bụghọ maka ọka na-abụ ka o yeji wee were ọta apịapịa wee nye nwatakịrị nwa okorobịa na o kwesị inye ya ntaramahụhụ ọzọ pịa ya ịtarị ma o tie ya ife ma ọ gbaa ya ọtọ
ma ọ gwa ya na ọka na ọ ya akwụ 10,000 ma 20,000 nakọrọ akpa ụkwụ ya narị ya fon ya na ọ bụghị ichebezi ọta apịapịa ka ọnwa na ọnwa nwoke ibe ya ede ife anụnwa na olesi na onwezikwa ife ọzọ na-ewe nwoke a iwe ebe nwatakịrị nwa okorobịa anụnwa nọ. Nọ ndị ahụ bụzi ife buje nwatakịrị nwa okorobịa wee gbaba n'ụlọ ọgwụ, na mgbe e ruru n'ụlọ ọgwụ wee sachapụbazie ya ife ọ ṅụrụ na-asachapụ anya onye ọnụ fụrụ kịta na ọka nọ n'ụlọ ọgwụ. Ọ nwụrọkwa anwụ mana papa ya anwụchitezie narị ya ọnwụ. Ka ife a na-agagharịzi n'ihu akwụkwọ mbụ vidio anụnwa, ndị polisi wee fụ ya wee sị na ife nwoke a mere na ọ dịghọ mma, mbụ ya bụ chief dịkwa na 62 years. Fa wee jee bie on August 7 bụkwa na Wednesday 2025 wee jee kpụrụ chief anụnwa wee jebe na nke ndị uwe ojii. A na-akọwa na nke ndị uwe ojii akpụ ya wee jee na fasị na nwoke aya na ebe ahụ na nwoke ebe atemte ka o mere na ọ chọrọ igbu ọchụ, na ọ chọrọ iji aka ya wee meziela Naijiria, na ọ kwesịrị ịkpọ uwe ndị uwe ojii ma ọ taa ya ntaramahụhụ ọzọ. Wee kpọrụzie nwoke wee jebe ebe ndị a na-edebe ndị tọrọ arụ, ndị gburu mmadụ, ndị oshi, n'ebe a ka nwoke a nọ na-echezi mbọtụ oyi eju n'ikpe. Ụfọdụ nọ wee na-asị na ọ bụghị ọsọ nwoke a ka polisi kwesịrị ịkpụrụ, na ndị a ji nkoro ma ndị a n'ebe a wee na-amụ amụ ma ndị na-eche nwatakịrị nwa okorobịa nche ka ọ ghara ịgbafere ọsọ bifo nwoke wee buru ọta apịapịa wee bịa na-ekwesị ikpurukodokwu ndị nke ahụ na ọ bụghị ọsọ nwoke a. Ọkwa ife nnọsị ka m wetara unu akụkọ a nwepụ ọkụ ọdụ ọ jọkwọrọ njọ na nwoke anụnwa na o mefere emefe iwu ọkụ jọrọ njọ. Kịta anụnwa o ya eju n'ikpe, enwere ike o ruo ebe ahụ ekpe ya ikpe ọchụ maọbụ atị na ọnya nwa gbuziri papa nke nwoke a nọ maka ife o mere nke nwoke a ka papa ji wee nwụ. Enwere ike atụa ya 10 years 20 years famazione ya atụ ya bifo nwoke lụchaa ngapụta ọkwa ọka dị n'ubi ya onyezi ya ata nke fọrọ ka ọmazi ka ubi eti wee je na ọka nwa na opuzi iko na opughọ ka ndị mmadụ ya akakọrọ ya. Ọdụnụ ka ụdị ife amekịta na ndị vileji ụfọdụ ahịa eje n'ugbo nwoke a mebisi ife ahụ ọ kọrọ iwe nwoke were o wefere ya ewefe. Ọka na-aba abụghị ife ị kwesịrị iji wee chebe nwatakịrị nwa okorobịa ọta apịapịa. Ị na-anya ịfụ na ife a bụ ochi agụụ and nwa okorobịa ejighị ochi wee nwara ya na kọmuniti ama na ọ na-arụ ọrụ aka. Onwe ndị ya abụfa na-aga mgbe a nọ vileji ịpụta n'ugbo mmadụ ịfụ aṅara ịkarụ, ụfọdụ na-akarụ ma mbụba aṅara, ụfọdụ na-akarụ ife dị iche iche ama na ohe ochi. Ife bụ ochi bụ nke ilezi n'afịa, mana ọ bụrụ nke anyị wetara ebe ahụ tii n'ọnụ maọbụ ife dịka ofu anụnwa ịma na ọhọ ndịle ka ọ ya erie na ọ naruo ọhụa ya n'ọkụ taa, nke agha ahụ ochi nwoke a nwere ike pịa ya ịtarị ma ọ narụkwa ya nya bụ ọka. Mana ọ bụzie nọ nke ka iweta ọta apịapịa nye ọga imetekwu ya nya bụ ife jọkwọrọ njọ ọkwọ nwa mmadụ ka ọ bụ, maọbụ ikpọ ndị nche gwafa na fa kpọrọ ya jee ebefa ka papa fa kwụ ụgwọ ọka je ifia mbosi ọzọ ya akazi ọma na unu nyere ya ntaramahụhụ. Mana nke esizi na ọya anwụ maka ọka na-abụ ọ jọrọrọ njọnụ. Enwere ike nwa opụ echi ọ karịkwa na nke onye ọzọ ejidezie anya nwa gbuo nyabụ ife ọ ya adịkwanụgo mma n'ahụ. Nyabụ ife adịghọ mma. Ụfọdụ na-asị na enwere ike ọ bụ na onwego ndị mere nwoke a ife iwe na-ewezie maọbụ na onwe ndị na-eje akakọsịzi ịma na onwe ndị bụ ndị ochi fa akalụ nke fa ya elele ike nwoke werizie iwe ya fụzie onye nke akalụzie nke ọ ya ata ata obunazie ife ndị ọzọ metara. Na mmadụ ijekwa n'ugbo mmadụ karịa ife ọkụkọ na nya bụ ife adịghọkwa mma. Ihe anọ mgbe onye nwa na-akọ ọrụ ihe enyere ya aka, mgbe ọ na-atụ ahịhịa ihe enyere ya aka. Ike nwoke anụnwagoro oji ego wee kọọ ọrụ ife nwa na-akọzi ohe ego letana ya ka o ya eji wee gbachi oji ego kọrọ ya ọrụ ka ụnụ karịsịzie ya ka o ya esi wee letazie ego wee gbachie nke eji wee kọọ ọrụ. Mana ka o si na wee dị ife nwoke mere adịghọ mma. Ichebe ya ọta apịapịa abụghọkwanụ the best thing ị kwesịrị ime. Ịchọọ ịpịa ya ịtarị mee ya ife ọzọ ntaramahụhụ ka nkụ ọkwụ ụdị ife a ka mmadụ ya ayabazie wee nwa. Enwekwa ike ife ọ ṅụrụ kịta anụnwa onye emerụ ya ahụ n'afọ ọnọkatazie obido ọ daghị atapụsi ya mgbụrụ afọ ọ tapụsichaa ya umeju onye nwa ayagidezie ya wee nwụọ. Chineke mekwalụ mmadụ ebere.